Ndebe anyị bịakwanụ ka unu fụrụ n'okwu n'Enugu steeti ka nke anụnwa na-eme na ndị ajọ mmadụ akarịa n'obodo. Poku mekwa nugile pokuta o mekwa choro ji meni sa choro ji opopo ji owo te koro ji o kala so Gotcha kind of guy, gotcha kind of. Gotcha. Hey, kedu ife ndị mmadụ na-erichata nọ n'ajọ omume n'ajọ agwa n'igbu mmadụ n'imegide mmadụ? O wee bụ na nwoke unu fụrụ ebe a dịka m gwara unu nọ n'Enugu steeti ka ife anụnwa na-eme na nwoke a na-ayịsalụ ndị mmadụ enye ule n'ubi ebe fa na-akọ ọrụ ma n'okporo ụzọ ebe ndị mmadụ si aga na ife nwoke a na-eme bụ ọ na-eji ma ego wee na-eme nya bụ ife, ọ na-eji ma ọjị wee na-eme nya bụ ife. Ebe unu fụrụ kịta ọ na-aga abụ ndị o debelụ mmadụ n'ubi ebe mmadụ na-akọ ọrụ ka a gwara ya ngwani ya ji ekpokọrọkwa ife ọ yisalụ. O wee bụ na ego bụ ife nwoke a jere ịtụtụrụ ebe unu fụrụ ọ na-eje kịta anụnwa na ego anụnwa o debelụ ibighakwa anya ya aka ka iwelu nya bụ enye ule atụgokwa ahụ ọ ya atụgokwa ahụ nke bụ na iya ayabazikwa aida na agwọtara ọ na nwụrụ anwụ na nya bụ ọya ma ọjị ka ọ na-edebe na ọbụ okwosi ego unu anachi gwa nna nwata nne ya ziri ọrụ maọbụ nwata jere igote ife pụta wee zuo ego anụnwa che na ego dapụrụ danahụ mmadụ ọ tụtụrụ ya ọkwa ya bụ na onye agha ayaba ahụ maọbụ onye nwe ubi anụnwa kịta ọbịa tụtụrụ ego anụnwa ma ọ metụ ọjị agha aka ọkwa ya bụ na ịyaba ahụ. A sịkwa na nwoke na-ayịsa ma n'okporo ụzọ ebe ndị mmadụ si aga ụzọ. Kedu na ụdị ka ajọ obi dị ife a? Onye gafetazie ebe ahụ ọ ya atụkwọna ya ịyabagokwa enye ule nke a na-akpa achiele. Amaghị m ife bụ ebumnobi nwoke o ji eme ya na ọ chọrọ ka ndị kọmuniti fa niile nwụsịsịa ka ọ chọrọ ka ndị vileji fa nwụsịsịa ka ọsọsọ ndị nya na ya dụ n'ilo ka ọ na-edebere nya bụ ife ka ọ na-abụ na ọ na-edebe ya n'ilo onye ọbụla azọtana ya ka onye ahụ ya bịa ka ọ na-abụ na nwoke anụnwa na ọ na-enye ọgwụ Igbo ike ọ bụrụ ndị anụnwa ya bụ ịzọta enye ule ịbịa na nke fa agwọkwa onye bụ achi ọ na-abụ ike na nwoke ahụ afụzi kọstọma o wee chọzie ka o were aka ya na-ayịsasị ya ka ndị mmadụ na-azọta ya ka fa bịazie na nke ya na-akwụ ya ụgwọ ka ọ na-agwọfa. Amakwanụ m ife mmasị unu bụ ebumnobi nwoke a o ji wee kpoo dịka aja agwa anụnwa. Mgbe ahụ unu fụrụ ọ na-apụ ndị obodo sịrị ya mba na oyi echi ya kwa na ebe ọ yisara ya bụ ife na ọgwụbeghị na ya jebe ebe niile ọ yisara ya ka o jee na-ewepụtasị ya. Nwoke na-asị na ebe ọ yisara ya agwụgo fasị mba na oyi ejewe kwalụzie ya ma aka nke ahụ metinye nwuzie n'ihu akwụkwọ maka ndị nwekwa n'ihu akwụkwọ anụnwa. Negodu na agadi nwoke a kịta ọ na onye enweghị famili wee gbaa ụdịka ajọ obi a. Ndị mmadụ na-asị kedu ife ekwesịrị ime ụdị nwoke mere ụdị ife a na ekwesịrị ịchụpụ ya n'obodo ka ekwesịrị iji ife wee kụnye esepụrete lamande n'ahụ abidoche ka danduka ka o kwetagodu na ọ na-eme ụfụ ahụ ọ na-eme ndị mmadụ ka ọ na-afụfa ọya ahụ ọ na-eme ndị mmadụ ka ọ na-ayafa ka e were ife wee tinye ya nke ya n'ahụ. Hei, ajọ ife karịkwa ọnụ. Nwoke anụnwa kịta na anachi ịgwa na o nweghị famili na o nweghị nwunye na o nweghị ụmụ ya kịta anụnwa afọ ife a papa fa mee ka fa mana papa fa na-eme ka nwunye ya ọma na ọ na-eme ndị vileji kịta ya asọba ụmụ ya asọba ma nwunye ya aya eji ya na-ama atụ ma nwoke anụnwa aya eji ya na-ama atụ. Ajọ ife adịọkwanụ mma. Unu fụrụ ife dee na nya bụ ife na otu mbọsị bụ nke onye oshi otu mbọsị bụkwanụ nke onye nwe ụlọ andị mbọsị ya ga-aya ejidewu nke ga-agakwana na vileji ahụ ule etekwana ife ebele na-emela ogbo ma nwunye ma ụmụ maka ife idewezi ife abụ elepụ si bụ n'alụ ndị nwe onwenye ya laiki ka o jee gọọ ọgọ na nke nwoke na-agwọ ọgwụ onwenye ya laiki ka o jee ije di ka nwa ya bịa nụrụ nwa nwoke na-agwọ ọgwụ olesi na na ejezikwa nụrụ ndị otu unu ndị unu na fa na-egbukọsi onwe unu na-atakọsi amoosu unu ruzie unu egbusiwe onwe unu. Ọkwa nke nnụ sị ka m wetara unu n'ọkwa n'Enugu steeti ka nke anụnwa na-eme kedu ife ọdụ unu ka ụdịka ntaramahụhụ ekwesịrị inye nwoke a ka ndị wee nụ ya ife.